ebe anyị nọ n'ezi anya anyị abatago na ya bụ ọmarịcha mmemme nke ime agwụ orie ndemgbu otolo. Unu n'ezi anya unu ya afụ ka ya bụ ọmarịcha mmemme nke ime agwụ orie ndemgbu otolo si na-aga n'ụbọchị taata. Ọ ife kwuru ka a na-eme. Unu n'ezi anya unu ya afụ ka ya bụ mmemme si na-aga ka ndemgbu otolo Nnewi ka anyị ka nọ n'ụbọchị taata na ya bụ ọmarịcha mmemme nke ime agwụ ya bụ mmụọ ka anyị nọ n'ụbọchị taata wee na-egosi ya bụ ọmarịcha mmemme na ya bụ ka mmemme si na-aga n'iru. Ọ ife kwuru ka a na-eme. Mmemme siri na-aga n'ụbọchị tata n'orie ka umuenem nọ na-enye ya bụ ọmarịcha egwu ma na-efe kwuru ka a na-eme ife otolo umuenem ọkpọka ndị otolo umuenem ife kwuru ka a na-eme ọkpọka ife kwuru ka a na-eme ọgbọka egwu umuenem ọ ga-awụ agụ ife kwuru ka a na-eme agụ ka nọ n'ọgbọ. Arụsị a na-agba orie ndemgbu n'otolo Nnewi ka anyị ka nọ onye na-egosi ya bụ ọmarịcha ihe onyonyo anyị n'ụbọchị taata mana ife kwuru ka a na-eme
nwatakịrị pọtọ ka ha nọzi na-eme ụṅara. Ife nkwuru ka a na-eme. Anyị na-ekene na-asị adarị niile ife kwuru ka a na-eme. Anyị na-ekene eze nwaanyị na-asị adarị niile